Jonas Onyero Atalamado na mmadụ mana otu a ndakịta avụrụ ya bụ ife na-ekwu ife dị n'ime ejide ebuka m ibe anyị sokwu zito mma etukwa ga eti mata mma agwọtọ ka ji ebe a kịta mma agwọ agwọ kịta kwere nwe gugwo bịa che genti ọdụmụ akịna n'otu ụmụ onye che iti zito mmadụ bịa nọ here England. Est-ce qu'on l'a fait bien que il m'a qui I don't. Non pas do. Imeka. Na kwa ni mu oye na ekwe. Ono kwa ma mbonwe. Abata no no mbonwe abata go. Nke ke tsenke. Ebe elu nche. Ma ndu woji. Mma akawaru. Rocky mechie go onu. Ogi wudi sobu. Kedu ihe ị na-akamarụ? Yes akwa imerigo. Ebeligo. Nsogbu adịghị. Ka anyị fụzi ihe ị ga-eme. Nwa rụrụ ọrụ afọ na abụ na ịtọ. Jide ebe niile dozisie. Epụta kịta na-eme mkpọkọrọ ọnụ onwe ihe ịma ị ga-eme. Kedu ihe bụ? Gị kidezili. Arụ na bịa chele kedu ihe imere. Nwere. Ọ dị mma. Ma nwụcha mfini a ọkwa ịbanyego. Ka anyị fụzi ihe ị ga-eme. Chelu no biko, chelu. Oga Lucky. Na Chief Obara. Biko. Ịma Chief Obara, ịma na gị nwachi ara ịbụ. Anyị na-enye nkwado niile nke ndị uri. Anyị fụkwa n'ife lụrụ. N'anya ọha ịlụpụta ife. Mana otu ife si wee dị, ọ bụrụ Oga Lucky abaghịgo. Mụnwa na-asị ka anyị nye ya nkwado. Anyị nye ya nkwado ka anyị nye n'anya ara ịbụ anụwa. Onye ka o jide eme ọnụ? Maka na o merigo. Ọ chimnyelu m. Ọ dị mma. Ọ chimnyelu m. Jonas. Unu mere ka ọ banyego. Abanyego m. Aka machi n'elu. Aka chi. Ka anyị n'ezie arụ abụọ na ọ ga-arụ ọrụ. Ka anyị figọ ihe ọ ga-arụpụta. Maka onwe ihe ọma ihe ọ na-arụ onwe experience. Kama na ihe mere na nsogbu adịghị. Anyị ka anyị kwado. Anyị kwado. Lucky akwado gị. Ọ ka falụ mani kwado m. Akwado gị. Ọ kala nwa. Ewepụchala m breki ahụ nọ na ụgbọala esi ime. Mekwe nke m chọziri iji dochie anya. Ije gbado anya fụ na ọ nọrọ ọfụma. Jisie ya ike. Nna m ukwu onye nhazi ụgbọala. Chai! Nna m ukwu Jonas. Oside agha dị. Udo. Ka ọ dị. Ebe ka isi abịa na anwụ niile na biko. Nwanne mmadụ agara m hụ nwanne m nwoke na-arụ na NNPC. Chedu. Nwanne nọ na NNPC nye maka na ebe anataba nwaanyị na nwanne mmadụ. Ọ nwanne m nwoke o. Ihe na-eme ndị a nwere ego bụ na ha na-ekwe ka m afụ ha anya. Nwanne m nwoke nke ṅụfọrọ ara ka m ruru na nke maka o nwere ego ọ na-eme ihe masịrị ya. Ya bụ na efuru ya na ebe ka m furu ya. Ọ nyegharịrị m oge m abịa na ya ejirọta afụ mmadụ. Nwanne m nwoke atala afụ tana m afụ. Agụgwa kene. Asambodo niile. Kedu ife different here? Kọsọsọ draft ka iji azụ. Nna m ukwu Jonas kwene ka anyị na-achị azụ n'akụkọ. Kwene ka anyị na-achị azụ n'akụkọ na ya bụ ihe ete. Ịmakwa na arụ ana m ọrụ n'ọtụtụ ụlọ ọrụ dị iche iche. Nke m arụbeghị. Ke ihe nwanne gị nwoke ga-emezi. Sọsọ nke ịgwa m bụ nke mmanya ya bụ oge na-alụ na Night Post. Nke ahụ bụ n'ebe ikpeazụ m rụrụ ọrụ.
nke a bụ ebe ikpeazụ rụrụ ọrụ n'ime ihe niile ebe a ka m rụrụ ikpeazụ ma ka anyị hapụgodo ebe a ka anyị kwuo nke dị mkpa ke maka ntụziaka unu mere mgbe gara aga ka ka o si ọ ga ọfụma anyị enwetago onye isi oche ọfụ onye ọzọ Maazị Lucky ka ndị fe nna agwada ibo onye otu anyị nna m ukwu Jonas ịma nọ na nsị apụkwute gị ebe a na-abịa ebe oge ọbụla na o mere ntozu oke mmekọtasị na m tiri aka eburu na m ya na ka m jụda gị gịnị mere iji ga-enwe mmasị na ụmụ ihe dị otu a ịmaghị na ị nwere ugwu n'ebe a niile na ọ bụrụ na ị tiri aka sị na ị chọrọ a ga-atụrụ gị iburu ya ebe ka ị na-eje onye na-egbukwenu gị ichi ụlọ ọrụ a niile onye bụ ihe na-egbu gị Jonas onweghị onye na-eme na ya ga-azụ draft mee ka m chere ọka ga-abịa ma ọ bịa ka m butegoro ugbu a na-emetụ ya aka n'anya mgbe m na-edu ka m nọrọ ebe ọdụ ka ebe na ọ na-anọ ka o ji agba m oge ụfọdụ ọ bịa nọ ebe Jona emechabe bịa ka m kpụọ ịgụ ọkpọkọ n'ọnụ ka m gburu ofe kpụọ ịgụ ọkpọkọ n'ọnụ onye mmadụ ga-afụ n'ụwa Oga Jonas Oga Jonas abịa n'ụlọ ọrụ Jona ihe na-eme ka nkụ ndị ọrụ na-arụ ọrụ ndị na-eme n'obodo anyị nwanne ọgbara mana ezi onye hapụkwa okwu Oga Jonas ya na-eso m afọ nke ahụ akwụkwọ ndụ ya eche mma nwaka m na-esi echegburu onwe chacha ahụ toro na mgbada ọ na-enyekwa atụrụ ọmara mana ọ bụrụ na ị mara asụ ọ na-esụtụ ya mma mana ị mara asụcha ezi onye isi biri ụkwụ ngana kpuchite ute aka na-alụ nwada alụkwuo nkịta ka efe na-emebe ka nzukọ ndị na-amụ ọrụ gịnị ka ọgụ ha na-eche maka ọgụ bụ onye isi adị maka ọgụ onye isi n'ife niile na-amụ ọrụ ebe mụ bụ onye isi ị ka na-ekwu maka na mara bụ ebe ajebe obodo oyibo na ka ide ekwu ife anyị na-ekwu jebe US ya bụ ka na ijebe obodo oyibo ga n'ofe akụkụ ka anyị kwute ife ya nyere anyị aka n'ebe anyị nọ kedu ife bụ mkpa ọnụ gbanụ ma ịmụ na mmụọ bụ onye ndụmọdụ ochie ama na-enwe kịta kedu onye emere gị onye ndụmọdụ chiama kedu onye emere gị inyego onwe gị ndụmọdụ ụfọdụ mechi ọga n'ebe na-akụ eli sito livin unu rapụkene na ife na asịpatọ na agụ ọnụ mmiri onye agụ nwanne ya gbasa ọnụ mmiri rapụkene na ife ha ikwu nke ka mkpa onye ọbụla n'ebe ahụ na onye isi apụtara ọfụrụ bụ chiama si na kwere onye ọbụla na-amụ ọrụ ebe ahụ ka ahịra na ya na-enye anyị ife kwa mgbe kachasị nkịta na ọkarigo n'ọkụ o kwuru ya ọ sị na anyị niile nwe ụmụ ọrụ ebe a ya na-eri ndị ebe a na-efu ruo otu ọnwa otu omebere ya kemgbe ahụ rapụ ọ pụchara ụsọ nke a na ngwọ nke na-aka ama m ọkpa jijijiro na anyị bịara ebe a n'ụnwa rie nri ma ọ bụ akpa naira ịbụọ ma ọ bụ karịa na ya nwebụ uchi ama na ya na-akwụ ụgwọ ịghọta ọ n'okwu ya onye ka unu ji ebe gwunye ike n'oche ebe a dịka igwe ilo gwunye ike gịdịgwa igwe ilo na-eche onye ka ijigwu ike n'oche ka igwe ilo ma ọ bụrụ gị onye ka ijigwu ike ka igwe ilo biko maka na ife ka mkpa bụ otu ife ọbịa mee na ugboro abụọ abanap ọ dịka ya ba nke ọ kwụsị ime ya ọ na-abụ ife ọbụla o ji gbakọta anyị n'isi ọkwa mmadụ ịkwado isi dị n'onu anyị ya ka a na-akwagọrị gị mana ya bụ ife sokwe nte m akwadago mana ya etinye ọnụ mma ekwu okwu gbasara ya ịghọtago ka njikwa ka ihe esi jee gwọbi okwu na-agwa okwu gbasara ka ihe esi jee ọnụ n'ụzọ ọnụ ka eji ekwu okwu
ọnụ ka eji ekwu okwu ka m ejepụghị ike m were ike m na-agwa ya okwu ọnụ ka eji ekwu okwu asịkwa m kwuwe ọ ya akwụkwa mmadụ unu ghọtara onye ọzọ maka unu hapụ nwoke a otu oguzo ebe a unu hapụ ya o jee were okwu nke enwa mkpa nke enwa kọsalụ chairman aka na-alụ weda lebe o were akọsalụ chairman akwa ịma na-eme nkọgheli ịma na na-eme nkọgheli divi chelugodi ihe mụ ha na-ekwu bụ si nye chairman anyị a onye isi ọfụla si nye obele oge nwa ntịntị oge o kwere anyị nkwa mana ihe obele oge o mezuo nkwa o kwere onye nwa na-ekwu ife gụwa na-ekwu na freedom la ọnụ ka ọnụ etere contest mgbanwe na-ekwu okwu ka ọnụ etere contest ife akwụrụ ya nọ onye pụtara ọghali ụnụ onye pụtara ụnụ ama nkwu okwu nekwana ana m apụ kịta jee wetakwa mgbịrịgba ahịhịa nke gị ka isorokwa m ka anyị dịfụ chairman anyị gwara na ife ọ na-eme na anya chọrọ ọmasịla anyị ka ife n'ụlọ nna ọ dị mma ya na kemgbe m matakwa gị taa ka ị kwutere okwu bara uru n'ebe nọ oke mana akọ ya ga-akpọ livi onye amamife onye amamife onye amamife ya bụ kedu ebumnuche gị maka ụgbọala ọdọnye injin ọkụ Chairman ebumnuche nna ụgbọala bụ na ị na-anya ịfụ na injin dị ebe a nọ na-akwụ anwụrụ ebumnuche m ga-abụ ka a gbanwee injin ahụ dị na ụgbọala ahụ onye isi ọ gịnị nsogbu dị ọ gịnị anwụọ m o nsogbu gị mmadụ anwụrụ onye isi mmadụ anwụrụ ọ gịnịzina ụmụaka ha bụrụ ụkwụ taya ụgbọala onye ahịa nwere nọ onwe nke m fụsị Chairman nke a bụ akụkọ na-asọ ntị oyi na akụkọ a chọgburu onwe ya na njọ onye isi ikwere ịkwa n'ihe nye anyị ndị nche ekwenye anyị ndị nche n'ụgbọ anyị o ma ihe mere ekwe m nkwa na mmenya ndị nche ama m ihe na-eme ana m agba mbọ ịgbasi ike na ndị nche bịa echegbula onwe gị dịka ọrụ ọ na-arụ maọbụ ahịa ọ na-azụ ịna-anya na ọnọdụ ya nọ n'okporo ụzọ ebe ụgbọala na-agba aja ama onwe ndị ụgbọala taya ha gbara agba ihe mere na nsogbu adụrọ etibịara mma m ihe m mere m banyere nkịta nke echi echegbula onwe gị amanụzi otu aka ọzọ Chairman biko amanatazi ụbọchị ọzọ dị ụlọ ụgbọala ka a ga-ebuzi ụgbọala ndị ka a ga-eburu jee na gara na kpọkọta agbago n'ihu ehi o ji ntị ya ọfụ ịgwago m n'oge narị ụmụazị ndị amaka ekwu edebe ụgbọala eje ha na edebe ngwaọrụ eje ha na sọsọ ha ka ya narịa Imena sisi karo ke ka isi wee fụ nne ma Madam Testy onye gị ị na-agbalị mana opeka ị ga-etinyekwa aka nwanne m nwaanyị ewekwa na anụ m iwe efu na ife niile aga na si anụ ọnụ biko ewe n'iwe ụbọchị ọzọ m eme gị ọfụma ọ tọrọ ụtọ nwanne m ewe na anụ m iwe efu ife niile aga na si anụ ọnụ biko ewe n'iwe ụbọchị ọzọ m eme gị m emete gị mma o nwere ife nsị ka njọ gị ka isi wee fụ onye ọfụrụ ewetara onye ọchịchị anyị wetara ọfụ na paka si na ọ ga-agbanwe ọnọdụ dị na ụgbọ anya ka isi wee fịa biko onwego ife ifụrụ gbanwere Madam Testy ifunana ihe m na-ekwu ha ga-abịa na-ekwu ha ga-eme nke ha ga-eme nke ọzọ ụmụcha nwekwa ife ya afụ onwekwa ife mfụ biko nne m o nwere ife ifụrụ nụ ọmụnwa ka ị na-ajụ biko kwa nwekwa mụnwa marọ abụ m onye ọchịchị eri m gị ka onye ọchịchị ana m eme ọchịchị ihe mma bụ mbụrụ ọgwụ mgboro abịa ebe a ha goo ya kwụọ m ụgwọ m were ego m tinye n'ime akpa mgbe ahụ ka m ga-amara nụ na mgbanwe abịago chọrọ m ịma nwanne m ọ kwa eziokwu ka ị kwuru maka na ihe a ha na-eji ụgwọ eji ebe a ejie taa echi ejikwa nke anyị ji wee bịa ọ na-agbada agbada onwe ife m fugoro biko ebe a iji wee bịa ọ na-agbada agbada pụwakwa na ache m ka m na gị kpata n'ụkata
mana ana m alaikekwa ka ị na-abịa ka anyị na-akpatụ nkata mgbe m reta ego m bịa were ụkwụ nwayọọ o nne m ị ga-ere n'ọfụma oke ka m wepụta ya nyekwa ya ebe a ngwanụ jee n'ọfụma Oga Jonas onye ruo Chairman mma abịa ka nje baba dị nke afọ na nwere ndị chọrọ ineba okwu ha anya dịka ụmụazị agụ akwụkwọ abịagasị gị ka nwa ka chọkwara ọzọ gị ka ha chọrọ Chairman nwere nwayọ ndị a bụ ndị nke gị ha bụ ụmụ ihe n'anya ikwere ha nkwa na ihe emere ha nkwa mezuo nkwa ikwere ha ekwe ka ihe niile wee gaa n'udo ọ bụrụ ya ma igbuzi onwe m ka ọ wa bụ mbara mba igbochi ama ha chọkwa ihe egbu onwe m na igbuzi onwe m anyị chọrọ ihe niile nye anyị dị iche anyị chọrọ nri efu ya ha chọrọ ịdị na-eri nri awụ na nkịtị wee ma ama afụ ọkwa chairman kwuru nyelu m mmachi ha niile efu dịka ihe ahụ na-agwa gị na ụmụazị ndị a na-amụ ọrụ kwu na ha nwa na obi na-afụkwu ha ofu efu na ihe a na-edegasị n'akwụkwọ iko maka agụghị onye isi ndewo ndewo onye isi donye egwu kenarị na ife anyị chọrọ ikwu ịghọtagbu anyị nwa na anyị nọkwụrụ na ngada gị na onwe gị na anyị n'elu gbakwasị anya ọkpa na uru mana ọ bụrụ ya bụ na onwe ife anyị chọrọ ịgwa gị anaghị emeghe nwa ọnụ gwa gị doo iwe ewe na gị doo esekpuru m ikpere ana nke izizi bụ na nna m fa na-aga na-ekwuve na ọ dịrọ mma na mmadụ ya na mmadụ esi mmụọ uche bụkwa na akpa okwu ugosi na nna gị nwụrụ uche bụkwa na akpa onye ọbụla ko nke ya ife anyị chọrọ m eriro nne karịa ibi ya ịghọta nọ na ife anyị chọkwuru ikwu abịarikwuru nne nke otu a mana ife ndị na anyị chọrọ ịgwa ga edegwu ya dị na ọgwụgwụ inepụ anya ya afụgasị ka ede mana do ikpere a na asatọ ha yọngụ chianwa ife niile ikwara anyị na nkwa si mevi ya eme do ka anyị na-ayọkwọ ka anyị wee okwukwe anyị nwere n'ebe nọ na ubi ya tụkwasịrị ka o wee nwee ike wee nọta aka anya sị na nke ezigbo ka ụnụ gwọrọ ihe eru na-eri okwu unu niile ebido n'ụtụtụ kwugide okwu ruo n'isi ruo na mgbede mana o nwere nke mere eme bụ ihe nara anyị ana m asị ụnụ ya nara m ikikere n'afọ achịa ma wee na-asị na a ga-emere ụnụ ihe niile unu kwuru dịka unu si chọọ iwu ụnụ dị ọkụ dajụọ unu ọnụrụ ya jide na ya ka unu ji unu ewoghị n'iwu oge obi ndajụọ ebe ọ bụ n'ihe niile unu ekuru be unu chọrọ mma emie n'ofu ma o bido unu mma iwe wezina ọga chama o tego anyị bido n'ụba na n'ihe eneba anya n'okwu anya ife anyị chọbụ ị na-ekwu ị na-eme eme mgbe ndị otu ma ọ bụrụ na ya igwu ime bido taa akaba ihe niile m kwara unu n'akwa mma emezie ofu amapụ na ya biko obi ndajụọ nsogbu adụrọ bidozie tata gaba mma emezie nkwa niile kwara unu mudochi ya ọ ya adịghị na mmachi ahụ Jonas asị m kwuo nwoke anyị na-eme ife a onye na-achị nwa anyị
amasị ka akwatuo ya akwụ gị n'azụ kwụsie ike nnukwu oge gịnị ka anyị na-echezi kedu ihe na-echezi ka anyị kwatuo ya osi n'oche ọ nọzọ ike n'ala kwa isi n'ala ọ ya chezi anyị ọ ya ritu ọ ya ịchọrọ ọ ya ritu mụ achọghị edo na anọ maka obi na onwe ka obi si eme nwa polina ihe mere na ogbe achọrọ m ịgwa ụnụ na obi dị m aṅụrị ihe nne maka otu unu si wee nyere m aka ihe niile wee gaa nke ọma maka nke a bịa spana nna m ukwu onye isi ikwesị ịnọ gị na sitọ na-akụziri ya ọla pụta ebe a bịa iti okwe ifụrọ o mekiri ka ịnọsent ọ dị nke mere ị nọrọ ebe a na-akụziri ya ka o jiri ọdịnihu ya na-egwu egwu nna